Oh, the reverend sister and the father can na fefa na club aqua. I don't know what in my eyes they see again. Ndeli. Ọkwa na upgrade ye na dolimo na another level. Agwazi. Since HC akwaokuko tiwara ake na ani oba bishop ndị dibia. Even na akpọzili ya dolime bụ ndị sister na ndị father. Ha! Nigeria, all the cruise. This country na cruise. Nke a lantern, then mmanya Bibles. Mba ọ gazi ya ọfụma. Akwọ nwa onye ọba. Enjoy your go, no nwere onye eji ụgbọ. Ogede dị ya.